ihe osi na stela ụfọdụ ihe niile ha bụ n'obi ka Chineke nedata ya anya were nyekwa ha ya. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Prọfesọ Fidelis Amuchie, nne na nna Ikemdị na Chinwoko na ndị be Nwoko niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chinwoko. Fidelia Nnecheta na-ayọ maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. James na Patience Nwaosu na-ayọ maka mkpụrụ obi Emmanuel Enu Nwosu bụ nna James Nwosu nke Pianje. Bon Davis Ofuegbu na-ayọ maka mkpụrụ obi nwa ya nwoke Ibe Akalam Hamilton Ofuegbu na Susanna Chinyere. Boni Ezechukwu na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke junior brother ya Damian ihe a na-achọ Ezechukwu onye nke rapụ n'abalị 4 nke ọnwa anụnwa. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Boniface Ezeoke Ichie. Ịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Amara nke onye nwe anyị Yesu Kristi, ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Tata bụ ụka nke 19 n'ime afọ nke ụka. Anyị na-ekele Osebụrụ na ịhụnanya na afọ ọma ya na ọgọ ya n'ebe anyị nọ. Na-ekele ya maka ndụ na ahụ isi ike o jicha anyị mma. Bịazie ka anyị kelee ya n'ụbọchị tata. Yọkwazị ya mkpa dị iche iche ka nke ahụ ka nke mkpụrụ obi.
ilote ezinụlọ gị n'ụzọ pụrụ iche na mmasị n'ụwa. Sozere ndị leyara ma njem asaa n'ụzọ pụrụ iche ka Chineke mezuoro ha ka o si bụrụ mmasị ha. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ya dị nsọ site n'ikwupụta njọ anyị gaa. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, sachaa m nna, sachaa m, were mmiri n'ọbara sachaa m. Onye bịara n'ụwa ịtọta ndị ome njọ, eji na mmehie kwụọ m ụgwọ ọrụ, kama were amara kwụọ m ụgwọ ọrụ, amara gị ka mma. Onye nọ n'aka nri nna ịdọtara anya arịrịọ, gbaghara gbaghara m ezi nna, gbaghara m gbaghara. Biko gbaghara. Anyị na-ayọ gị gbaghara. Ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara m. Okwu ọjọọ niile nkwugoro n'ụwa, gbaghara m. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, weduru anyị na ndụ ebighị ebi.
nsọpụrụ gị o Jesu Kristi dị elu. Ka anyị rịọ arịrịọ ekpere ime obi. O Chineke ji ike niile, lee anya, anyị na-arịọ gị biko mee ka mmụọ anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi wee sie anyị ike dị na-akpọku gị dịka nna, anyị wee tozuo iketa oke na ịbata n'oke ahụ ikwere anyị na nkwa site na dị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Mgbe Elaịja ruru Horeb, ugwu nke Chineke, ọ banyere n'otu ọgba nkume ịrahụ ụra. Onyenwe anyị nyere ya iwu sị ya, bilie, pụọ gaa guzo n'ihu m n'elu ugwu a. Mgbe Elaịja gara guzo n'ebe ahụ, Onyenwe anyị sitere n'ebe ahụ gafee, mee ka oke ifufe dị ike fekwasị ugwu ahụ. Ifufe a mere ka nkume dị n'ugwu ahụ gbawaa, ma Onyenwe anyị n'onwe ya anọghị n'ime ifufe ahụ. Mgbe ifufe ahụ gasịrị, Onyenwe anyị mere ka oke ala ọma jijiji dịrị n'ugwu ahụ, ma Onyenwe anyị anọkwaghị n'ala ọma jijiji ahụ. Mgbe ala ọma jijiji ahụ gasịrị, ọkụ dị ukwuu nwuru n'ugwu ahụ. Ma ala ọma jijiji ahụ gasịrị, ọkụ dị ukwuu nwuru n'ugwu ahụ, ma Onyenwe anyị anọrọ n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ ahụ gasịrị, nwa olu nta dị nwayọọ dara. Mgbe Elaịja nụrụ ya, o ji uwe mwụda ya kpuchie ihu ya, pụọ gaa guzo n'ọnụ ụzọ ọgba nkume ahụ. Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, Onyenwe anyị, mee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe Chineke na-ekwu
Onyenwe anyị bụ olu na-ekwupụta udo. N'ezie, nzọpụta ndị na-atụrụ ya egwu dị nso. Ebube ya bi ebi n'ala anyị. Azịza. Obiọma na eziokwu ezukọọla. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala epulite. Ezi omume wee si n'igwe ledata anya. Azịza. Onyenwe anyị ga-eji aka ya eme amara. Ala anyị ga-amịta mkpụrụ mmaji kwuru mmaji. Ezi omume ga-ebute ya ụzọ na-aga. Mgbapụta wee sota na nzọụkwụ ya. Azịza. Ihe ọgụgụ e wetara na akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ihe m na-ekwu ugbu a, ana m ekwu ka etoo m. Eji m Kristi na-ekwu eziokwu. Akọ na uche m na mmụọ nsọ na-agbara m akaebe na ọ bụghị asị ka m na-atụ. Ihe m na-ekwu bụ na ọnụma juru m obi nke ukwuu. Oke ihe mwute na ihe mgbu dị m n'obi karịrị akarị, nke na agaghị m ekwe ka m bụrụ onye abụrụ ọnụ, ka m bụrụ onye ekewapụrụ na Kristi. Ma ọ bụrụ na nke a ga-enyere ụmụnna m ndị Izrel aka, ndị mụ na ha bụ otu agbụrụ. Ha bụ agbụrụ Chineke jiri mere ụmụ. O tubere ha ugo, ya na ha bịakwa gbaa ndụ. Ọ bụ ha ka e nyere iwu, bụrụkwa ha ka e nyere usoro ziri ezi esi ekpe ekpere n'ụlọ nsọ. Ọ bụ ha ka e kwere nkwa dị iche iche. Ha sitere n'agbụrụ nna nna anyị ochie ha, ndị tọrọ ntọala okwukwe. Nke ka nke bụ na Kristi si n'agbụrụ ha pụta. Ka ngọzi dịrị Kristi
onye bụ Chineke ebi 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 ebi. Amen. Okwu nke osebụrụ ụwa. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. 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 Halle, halle, onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Mgbe igwe mmadụ ahụ irijuchara afọ, Jesu gwara ụmụazụ ya ka ha banye n'ụgbọ mmiri buru ya ụzọ kwọfee n'ofe mmiri, ma ya onwe ya nọdụrụ n'azụ na-eme ka igwe mmadụ ahụ laa. Mgbe o zilachara ha ndị igwe mmadụ ahụ, ọ gbagwuru n'elu ugwu nọdụ naanị ya. Ya ka o kpere ekpere n'oge mgbede, naanị ya nọ n'ebe ahụ, ma ụgbọrọ mmiri ahụ na-ejemili n'ime osimiri ebe ebili mmiri dị egwu na-ebugharị ha, n'ihi na oke ufufe na-efe. Ma ihe a dị ka elekere 4 nke abalị, ma ọkọkpa na-akwa. Jesu gara ije n'elu mmiri na-abịakwute ha. Mgbe ụmụazụ ya ahụ hụrụ ya ka ọ na-aga ije n'elu mmiri, obi fepụrụ ha. Ha jiri ụjọ tie mkpu sị, ọ bụ mmụọ. Ma ngwa ngwa Jesu tiri ha tiri mkpu ahụ,
ụjọ atụla unu, ọ bụ mụ, nweenụ obisi ike. Ọ bụ Pita zaghachiri ya wee sị, Onyenwe anyị, ọ bụrụ na ọ bụ gị, ngwa ka m jere ije n'elu mmiri a bịakwute gị. Jisọs sị ya, ngwa bịa. Pita rịpụta n'ụgbọ mmiri were jere ije n'elu mmiri na-ejekwuru Jesu. Ma mgbe ọ chịgharịrị obi ya, oke ifufe siri ike na-eku n'ahụ, egwu atụwa ya. Ọ malite imikpu n'ime mmiri were tie mkpu sị, Onyenwe anyị, zọpụta m. Ngwa ngwa Jesu setịrị aka ya ghọta ya, sị Pita sị, Pita sị ya, gị Onyenwe anyị, obere okwukwe ka m ji, n'ihi na gịnị ije iwe nke obi abụọ. Mgbe ahụ ha batara n'ụgbọ mmiri ahụ, oke ifufe ahụ ewere febie. Ndị nọ n'ụgbọ mmiri ahụ were kpọrọ ya isi ala na-ekwu sị, n'ezie ị bụ nwa nke Chineke. Ozi ọma ka Onyenwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma na nweta mgbaghara njọ. Dịka anyị si kọwapụta na mbido ajamasị nwa na tata bụ ụka nke 19 n'ime afọ. Isiokwu anyị tata bụ Encounter with God. Encounter with God. Onye ambition onye ọbụla marago ihe m kwuru. Anyị na-anya n'ihe ọgụ nke mbụ, Second Book of Kings, chapter 19. Ọ bụ ebe nụwa ka e bidoro ihe a na-akpọ prophetic revolution in Israel n'oge nke Elijah. Kedu ife kpatara ya nụ? Elijah na ndị amụma Baal mara aka. Elijah menyụọ ha anya. Ọ ya kpatara na a na-akpọ Chineke o ji ọkụ eme gịnị? Eri aja. Mana ka o mechara nke a, nsogbu ya ọ kwụsịrị. Mgbe a ka nsogbu ya bidoro. Onye na-achụ ya, unu ma onye ọ bụ? Nwanyị. Unu ma onye ọ bụ? Kpọọ ya nwanyị. Onye dị na-ekwulu nwanyị, onye dị ha chụdebe go tata, ha chụdebego, ha ka na-achụ. Ọ ya batalụ mgbe ọ na-agba ọsọ, ike gwụ ya, ọ na-aba na ọgba. Maka na ọ bụrụ na iwepụta onwe ka ife Chineke, kwado nsogbu. Iwepụta ha onwe gị si na gị na Chineke ga-adị na mma,
go and prepare for trouble. You are entering into a serious war. Ọ ya ka Paul sị na ọ bụghị ọgụ nke anụ ahụ, nor against principalities and powers. Ọ ya bụ the encounter. Onye Elijah na-agbara Chineke ọsọ, Chineke ọ na-efe. Maka na ọ bụrụ na gị na Chineke dị na mma, ị gaghị na-atụ Chukwu egwu. Onye gị na ya dị na mma, ị na-atụ ya egwu. Onye na-atụ Chineke egwu bụ onye nye na Chineke adịghị na mma. Onye batalụ onye amụma Elijah sị na mmasị Chineke eriela ya obi, na ya dị jealous of God, na ọzi omume ndị mmadụ. Chineke si ebe ahụ pụta, chee kwuru n'ọnụ ọgba. Akwụkwọ nsọ gwara anyị emesịa hurricane. Elijah si Chineke abịa ma Chukwu emeghị gịnị? Ọ nọghị na hurricane. Earthquake, ala ọma jijiji, Chukwu ada nọ na ala ọma jijiji. Ọ sị eje ntụ ọkụ, ụdị ọkụ anyị na-afụ na steeti of California. Ụdị ọkụ anyị na-afụ na TV. Mana Chineke emeghị gịnị? Ọ nọghị n'ọkụ. Was not a gentle breeze. A gentle breeze. Maka na anyị nwere Catholic spirituality. Catholic spirituality. And on ya ka anyị ka nọ. Ọ ya kpachalụ mgbe ị na-ezute Chineke bụ in a quiet place. Chineke abụ Chineke egwu eluigwe. Ọ bụghị Chineke na-eme mkpọtụ. Mana tata, we have imported the new spirituality. Imported new one. Eche na onye mekachara mkpọtụ Chineke anụ ekpere ya. Tupu ha asa arịa ọnụ, tupu ha esekpuru ala ikpe ekpere, Chineke amago ihe ị na-eme gịnị? Ọ ma ihe ị na-ayọ ya. Kama na problem anyị na-enwe bụ anyị na-asị Chukwu, biko bịa nyere anyị aka. Chukwu bịa nyere m aka. Mana ọ bụrụ na ekpere gị ga-agbanwe tata, inwe nsogbu daga, esi Chineke biko ihe m na-ayọ ga-ebu zitere m ndị genede. Chineke zitere m ndị enyemaka, ọ bụghị ha bịa mee gịnị? Ọ bụghị ha bịa nyere gị aka, maka Lord says God can only work with you and never for you. Mana anyị na-asị ya bịa nyere anyị aka. Ọ mmadụ ka ọ ga-ezite nyere gị aka. Ka m kọọrọ n'ofu akụkọ. O nwere ezelọ nwee problem na mmiri. Ebili mmiri bugide ya, ụpụ tie n'elu anị. Obodo mmadụ ebighọ. O sekpuru ala n'ikpere mmiri n'ime mgbede. Ihe ọ sị Chineke biko site m onye enyemaka. Ọ sị Chineke bịa mee gịnị? Ọ sị abịa nyere ya aka. Ọ zitere ya onye enyemaka. Maka na oge ụfọdụ anyị na-ene anya na ndụ anyị na-ebi, ọ dịka anyị na-enye Chineke kọmand. Mba. Ma ọ bụ isi Chineke ọkwa gị gwara anyị, ọnya gwara gị. And ọ ma na o mere gịnị? Ọ ma na ọ gwara gị ya. Mana ọ ga-enwe nke ị ga-emere onwe gị. Nwoke a sị Chineke zitere m onye enyemaka. Ọ nọ ebe ahụ 6 months nweghị onye ọfụrụ. 1 year nobody. Obidozie, he was feeding, ọ na-erizi ụmụ anụ ọhịa na-achụ nta. Onye na-enyere ya aka nke ahụ? Chineke na-ezite ụmụ anụ ọhịa, maka anụ ọhịa nọta aka Chineke sị gaa nso, o nwere onye
maka a gwara anyị na ụmụ nnụnụ nke igwe ha enweghị ubi ha enweghị gịnịdị mana ọkwa ha sawasị ọpụgụchaa ha ga-ebughị ụzọ taa ya. Chineke a na-eme gịnị? A na-asọ ha nri. Mango gịchaa nne ga-agwa ya n'ọchago, pọpọ gịchaa nne ga-agwa ya n'ọchago. Ụmụ nnụnụ nke igwe Chineke a na-eme gịnịdị? A na-asọ. Onye kpatara oge ụfọdụ ị na-ene ụfọdụ ndị ụka anya ọ dị nke ahịa aghọtachaa onwe ka nwa obere nsogbu si dapụta iche n'ụwa emego gịnị agwụgwọ mbanụ gị na nsogbu onye tọrọ gị na nsogbu onye tọrọ ọ dị n'ụwa bịa ọ ga-adị ime gịnị ọ dịrị adị ọ dị fo ọ ga na-eme gịnị. There's nothing you can do. There's nothing you can do except trust in God. Like this man, the story I'm telling you. After 2 years, nwoke a alụtago ụlọ were ahịhịa dị n'ọhịa rụpụrụ ebe obi ka o jezie chọọ ihe ọ ga-eri amara ebe ọkụ si danyezie n'ụlọ ahụ. Nsogbu adọle ịbụa nwoke bido akwa ka ọ na-ebe akwa ụgbọ mmiri faa change their course maka ha fụrụ ebe ọkụ na-enwu change their course ka ha ga mara ihe kpatara ọkụ ji enwu. Ụlọ ịgba ọkụ ọ dị mma? Ụlọ ịgba ọkụ ọ dị mma? Ma agwụ na ọ dị mma tata. Ụlọ na-enwu ọkụ ndị bụ ụgbọ mmiri far they change their course ka mara ihe kpatara. Mgbe a na-erutezi ebe a afụ nwoke ahụ ọ na-efe aka so ọ gbara ọsọ banye n'ụgbọ mmiri na-asị hey ka ikunu si mara na m nọ ebe a asị mba na anwụrụ ọkụ ka anyị mere gịnị ka anyị fụrụ ifugo Chukwu onye goro ya aka ozitego onye enyemaka Chukwu bịa nyere ya aka mana ihe na-asị bụ Chukwu bịa nyere ya aka. Elija tata ọ sị Chukwu bịa nyere ya aka ọ Chineke wepụ ndụ m ha adịghị mma ịnọ n'ụwa mana mgbe a isi Chukwu wepụ ndụ gị mgbe a ka ọ na-ewere ndụ na-eme gịnị maka o nwere ihe ị ga-alụrụ ya ịrụchabeghị ya. Ya kpachalụ Elija tata Chineke sị ya jee tee Jehu mmanụ jee tee Elisha mmanụ. The beginning of prophetic revolution in Israel. If the two things ruling the world, the spiritual power and the occultic power. The occultic power represented by Ahab and Jezebel. The spiritual power represented by Elijah. And they clash most often. So ndị nke m hụrụ n'anya mgbe Chineke na-abịa bụ mgbe eche na ike emego gịnị ike agwụgwọ mgbe eche na enyemaka dozi. Ya kpachalụ tata Paul dị asọ na-agwa ndị Rom exactly what happened in the first reading mana ọ sị na ya nwere onye na-agba ya ume bụ onye Jizọs. Onye na-agba ya ume bụ onye Jizọs. Therefore mgbe iche na ihe ụwa abịara n'isi njedebe o nwere ukwe Catholic Hymn Book nọmba 422 amara mmụnụ Maria Catholic Hymn Book ọ gwakwa nke ahụ n'uche Catholic Hymn Book Google it Catholic Hymn Book ị ga-afụ ya 422 ka m kwere ụnụ ya ụnụ makwana ya ọ sị what a friend we have in Jesus all our sins are great to bear. What a privilege to carry everything to God in prayer.
peace we offer for her feet. Oh, what needless pain we bear. All because you do not carry everything to God in prayer. Nke nchọrọ ka unu gee ntị ọfụma verse 2. Gịnị ka ọ sị? Have you trials? Cherenụ. Ndịkwa ya cherenụ. Ọ sị, have you trials and temptation? Iwenugo trials. Iwenugo temptation. Have you trials and temptation? Is there trouble anywhere? Trouble or the? Temptation or the? Trouble or the? Temptation the? Trials or the? We should never be discouraged. Take it to the Lord in prayer. Again, can we find a friend so fair? We all our sorrow share. Jesus knows our every weakness. Take to the Lord in prayer. He knows every weakness. Ọ ma na ike adịghị gị. Ọ ma na ike adịghị gị. Onye katalụ Aịzaya onye amụma chapter 43 verse 1 to 7 nwere ike idetu ya. It will form their daily meditation. Ọ sị, egwu emere gịnị? Anọnyere gị. Ọ sị ibi na afọ anụ wee na-aza iche na nne na nna gị nyere gị na ọmụmụ mere gịnị dị nyere gị ya. Egwu atụna gị. Ọ sị, because you are precious in my eyes. That is Isaiah. So ndị nke m hụrụ n'anya, anyị na-ezi anya n'ozi ọma tata. Anyị fụ maka Peter. Question bụ, onwe onye gị ga-ebe anyị agwa m ihe kpatara Peter ji wee gaa ije n'elu mmiri. Onwe onye ga-agwa m ihe kpatara Peter ji gaa ije n'elu mmiri ebe Jesu na-aga ije. Yes, na ukwu. Asị m enwere onye asị nwe ụlọ niile kwube. Ọ Jizọs ya bịara. Mba. Mba. Who can tell me why Peter walked on water? Very good. Mgbe Jesus said, Peter, come. Peter was looking at him. He attacked his slave. Focus on him. Manambwe, ma dollar, ma naira. Mgbe o letara ike ọchịchị nke ụwa ma dọla ma naira ma ezigbo akwa, ezigbo akpụ ụkwụ, ezigbo wọchị, ezigbo moto, and he started what? Sinking. Unu anụghị ihe a na-ekwu? Unu anụ ya ọfụma? Mgbe o letara ihe nchekasị nke ụwa, and then pride, o nwere ike ọ bụrụ na ọ sị ọ bụrụ na ngacha n'elu mmiri atata ya ndị niile a mma na command zone, and he remembered and he started going down. Mgbe ọ bụ na ọ na-agbada, kedu ihe ọzọ mekwara?
he attached himself again to Christ. So if we go in one problem I nwere attachment and detachment. Attachment and genede. Oma ya attachment. Ile ụfọdụ ụmụ nwaanyị anya n'isi ebe anyị ama ihe attachment. As long as you attach it on yourself, ọ bụghị dị ihe ahụ a na-afụ until ime gịnị iwepụ ya efu ezigbo onwe gị mana as long as ọ ka dị gị ọ bụghị dị ihe ahụ onye kasị onye ahụ maka akwa asị ịma ha ọkwa attachment Ganede attachment until you detach it. Peter attached himself to Christ, and when he remembered the things of this world, he detached himself and started going down. Unafugo why not there? Ya bụ ụmụnne m n'ime Kristi ka anyị gbane mbọ ka anyị hapụ the God of this world maka o nwere Chukwu na-achị ụwa asọkwa gị na ilepụ anya n'ihe ụwa mba onye nke amamihe si onye nke ga-eme anyị mata ife nke ụwa anyị wee mee gịnị mana ihe ụwa egbukwere gị ego ụwa egbukwene gị ihe ego ụwa agaghị ejigbu ị maara ka ngwa ụlọ ihe ọ na-ama ha ile anya efu onye ọbụla ifuru isi ya n'ego gburu ya onye ọbụla ifuru isi ya n'ego ego gburu ya o rigidere ego gbuo ya onye ọbụla ifuru isi ya n'ego gburu ya ifunu gị isi Jesu n'ego ifunu gị isi Jizọs n'ego kedu ihe ọ kpọrọ ya akụ mmehie nke ụwa bịafọ ekwekwana ka o mee gịnị ka o gbuo gị ọkwa akụ mmehie nke ụwa ka anyị lote Pọl dị asọ 1 Corinthians chapter 4 verse 7 ọ sị o nweghị ihe ị nwere enyeghị ya enye o nweghị ihe ị nwere emeghị gịnị enyere gị ya enye ka m nwere onwe mmadụ ụgọba anya anụnwa bụ onye ichida gonyere m ya maka m nwere onwe mmadụ akpụkwanụwa ụbọ onye Enugu ukwu gonyere m ya na Chicago trọza dị ebe Mbaka sahe agulibi ọdị tinyere akụkụ ya so onye ụmụze kwenyere m shet enwere shet iyi n'ime ọ dị ịtọ onye Abagana gonyere asịnya chọrọ tuo gonye m wọchị a bụ onye ụmụchu gonyere m ya wọchị anyị ebe a mmere gị o nweghị ihe nwere emere gịnị enyeghị ya enye then why should you brag over it? Why should you detach yourself? Maka na one day ihe dị like ụwa bụ one day ọ bụrụ na ịjụ ihe ha enyefe n'ụwa ike ka ọ bụrụ na o nwere ebe a sị ledebe anya iru ebe a che na ụwa bụ n'ebe ha ka ụwa jedebe one day you should give way another person will take over okwuchukwu anyị na-ekwu taata mma ekwu ya mgbasa ụka onye ọzọ ga-ekwu because you take it that way so ụmụnne na Kristi ọ taata Jesu na-asị courage nwee okwukwe
sọsọ ihe mmeji mara ụlọ atụ maka okwe bụ pọs ụnụ ma ihe pọs a ka ihe na-eti na pọs ego itinye ego na pọs ọ bụrụ $10 itinye na pọs mbọsị ihe wepụta ya ọ ga-adị 20 ka ihe ọ ga-adị na itinye ya ebe a ume na obi eme gịnị eruo ya ala ka ya zuo n'ike ka ya mee gịnị dị ya zuo ike. That is faith. Mana ọ bụrụ na anyị lute n'ikpeazụ that all of us one by one ihe niile ị na-eme n'ụwa ọrụ niile ị na-arụ n'ụwa eziri gị ezi go and do it and ịlụchaa ya esi Chineke ọrụ ikere nka m mere gịnị na lụrụ ihe ndọkpasị niile dị n'ụwa ọ karịrị akarị. I think when I was last 2 months ka m gwara n'ụka 9 nsị ndị ụka kedu ndị na-eji ụka na ndị na-aka ụka. Onwe ndị na-eji ụka onwe ndị na-aka ụka. Nụma ndị na-eji ụka nụmara ụmụ nwanyị na-eme gịnị ha na-eji ụka, ụmụ nwoke na-eme gịnị na-aka ụka. Ụmụ nwanyị na-eme gịnị na-eji ụka, ụmụ nwoke na-eme gịnị na-aka ụka. Maka ọnwa ebe a kụrụ kpọrọ echi ka onye ị ga-afụ ebe ahụ nwaanyị maka ụka ka ọ na-eje. Ịnweghị ebe ị nụrụ kpọrọ ntụgboro ndị ga-afụ ebe ahụ ụmụ nwaanyị maka onye ọ pụtara n'ụwa iji ụka. Mana cheki ụmụ nwoke na ebe a kamgbe ha ji bụrụ Katọlik o nwere ike ka m ṅụọ ya to God o nwere ike ha ejenughị ebe ọbụla sị ka eje ka ekpere ha ekpere bikọs ọ nwere gọdọ ụka kacha ụzọ ka o mee gịnị ọ kaba anyị iru ebe a ịfụ nwaanyị ịfụ nwaanyị nwatakịrị asị ya na ọ pastọ ọsị ya na-adị ọkpọdụbekwa di ya na-adị mana pastọ ọ bụ gịnị dị ndị na-eje ụka. Ụmụ nwanyị na-eme gịnị? Ụmụ nwanyị na-eme gịnị? Ụmụ nwoke na-eme gịnị? N'ikpeazụ ka anyị were ghọtawanye ebe anyị na-eje na ihe anyị na-eme. Nke mbụ ka ịghọta na anyị bịara abịa emesịa anyị eme gịnị ya na ị bịara abịa emesịa anyị ya na ọ bụkwa ịbịa Amerịka ka m na-enu and ihe eji ama onye ọbịa ọnụ ihe eji ama onye ọbịa gabeghị ihe ọ sọrọ nwunye ya ọ nọkọta omee etu a gịnị ka ọ na-eme ka ihe ọ na-achọ na klọk ọ ma na ya bịara abịa na ya ga-eme gịnị ndị ụka n'ụwa anyị bịara ọ bịara ije mere gịnị lote ya tata let it come to ring a bell in your head. Ọ ya kpatalụ iji mechi. I'll tell you a story from my community. O nwere ofu nwaanyị so ofu nwa ka ọ mụtara ofu nwoke anịnya nwoke nye nwaanyị mana ọ kpọnyere somebody ka nye na-ebiri ka ọ na-agbara ya bọị mana one morning agadi nwaanyị a kulie ụra Chineke na nwa ya ama ha nọrọ ebe ọ nọ. Mgbe ahụ obi nwa emego gịnị metụrụ ya ọ pụzie jekwuru n'ukwu mango bie na-eche ndị na-aga akwụkwọ. Ọ bụrụ na ọ nwatakịrị na-agụ elementịrị 2 ka ọ sị nwa m bịa deere m leta leta onye ya na nwa ebi nwatakịrị na-agụ
elementary 2 yes ya da eleta only 6 edebe o wara akwụkwọ nye pen si nwa mbe ejere elu ejere ala si kpọlọtara m Pita nwa m ejere elu ejere ala si kpọlọtara m Pita nwa m nwatakịrị na-agụ elementary 2 ka esi ada ejere elu ejere ala kamgbe na anyị ji bido ka nwatakịrị aka na-ata penu n'ọnụ ejere elu ejere ala mmụọ nke Chineke mmụọ nsọ baa n'ime nwatakịrị nụwa olote na enu bụ up ụtọ na ala nwoke na-ede down ebelebe egbuo go up go down send Peter home ọsịa idechala ọsịa yesma ọsịa gbetekwa akọrọ elu akọrọ ala ọ bụ ozi nwata ahụ ka ị na-akọrọ ya ọmamụ go up go down send Peter home go up go down odegide ofu ibe akwụkwọ ju so ụmụnne na Kristi nwata nna akọrọ unu ọkwa na anyị nwa ọkwa na anyị nwa ejere elu ebe ka ebe uhom anyị eluigwe ejere elu ebe dị akọrọ elu ebe dị udo dịrị ọnụ ka anyị kwụrụzi ọtọ kwupụta okwu anyị ka unu gụọ ya agụọ ngwa gụwa nene ndị nke m nụrụ n'anya ka anyị jikọta n'obi ọnụ kpọkuo Onyenwe anyị sonyere Elijah who encountered God today, Peter who encountered Christ. May we encounter them in our various needs in this Mass.
Zam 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 Chineke na-aza m onye kere n'igwe n'ụwa aza m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m zam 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 Chineke na-aza m za m onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka ndị ndu nke ụka ndị echiri echichi na ndị na-arụ ọrụ nke ụka n'ọkwa dị iche iche ka ha jupụta na mmụọ nke mgbanwe iji wee na-arụsi ọrụ ha ike anyị arịọ gị dị elu ije m onye ga-aza m za m za m onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka obodo anyị bụ United States na obodo ndị ọzọ dị iche iche ka anyị were otu obi n'ikpe ziri ezi na-achọ udo n'obodo anyị arịọ gị inwenụ na biko nara arịrịọ anyị ọzanụ onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka ndị ụwa na-atụ n'ọnụ ndị okenye na ndị na-enweghị ebe obibi ka Chineke wetara ha ihe eji enyere ndụ aka anyị arịọ gị dị nwenụ na biko nara arịrịọ anyị ọzanụ onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka ndị ihe ọdachi nke ụwa dakwasịrị ọkacha ụmụaka enweghị nne na nna ya na maka ndị di ha ma ọ bụ nwaanyị ha nwụrụ isi nso a ka Chineke gbaa ha ume na ebere ya anyị arịọ gị nwere anyị biko anyị na-arịọ gị ọzanụ onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka anyị niile gbakọtara na maasị dị asọ tata ya na maka ndị agadi na ndị ọrịa na ndị aha dị n'akwụkwọ ekpere anyị ka Chineke wetara ha ahụ isi ike na ọgwụgwọ nke ahụ na mkpụrụ obi anyị arịọ gị inwe biko nara arịrịọ anyị ọzanụ zam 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 Chineke nna zamụ onye kere n'igwe n'ụwa za m ọnwụnwa juru ụzọ m niile za m ije m onye ga-aza m za m maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na maasị dị asọ tata ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a ka Chineke mere ha ebere nabata ha n'ala eze nke eluigwe anyị arịọ gị dị nwere biko onye ha ezumike zanụ
na-etezi isi ọ Chineke mkpa ndị ọzọ n'ofu n'ofu na nke ezinụlọ. O Chukwu, nnapụrụ anyị ihe niile, nụrụ arịrịọ anyị, meere anyị dịka o si bụrụ mmasị gị n'ụzọ dị iche iche na ihe nchekasị anyị mkpagbu nke ụwa site na Kristi onye nwe anyị. Offertory number 54 na hymn book number 54.
komere okwu o nyere anyị ọ bụrụ site n'ike aka ya ekele ka anyị ji nwanri ya eze nara ekele ụmụ gị ekele ya ka anyị kelee ya ka anyị kelee ya kelee ya kelee ya anyị jọ ya mma ka anyị bulie ya elu ka anyị kelee ya anyị kelee ya oh glory be to the Lord in the highest. Oh, honor be to the Lord for what he has done. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Oh, shout for his blessing. For his guidance. Oh, for his preservation. Hallelujah to the King of Kings. Hallelujah. Glory be to the Lord in the highest. Hallelujah. Kelede de wasabla tinga ka ko ni lon ga fama kasna ta china so ya par ma salam ta natra awaran kelede de wasabla tinga ka ko wani lon ga fama ka ta mai ne le so ya par ma salam ko so ni ta awaran ni na kam ajma lo de lo na ye wasabla ka ga na ta ma ni ho o ti ne ka yọba na ụmụnne m ka aja nke m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nụ. Onye nwe anyị, i sitere n'ebere gị nye anyị onyinye nke anyị na-ehunyere ebube eze gị. Biko nara aja nzukọ gị na-ehunyere gị n'imeda gị obi, mee ka anyị site na ya bata n'ihe omimi nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite elu obi unu elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ihe ekele oge niile na ebe niile. N'inwere nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe.
sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọpụtara ahọta, ndị ụkọchukwu nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị ịkpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụtazi aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe nnụnụ niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsọ, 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 n'elu kacha elu, n'elu kacha elu, Hosanna, nsọ, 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 n'elu kacha elu, n'elu kacha elu, Hosanna, nsọ, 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 nsọ. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ịdo onyinye ndị ya nsọ site n'ikwukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ehudire n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele, nyawa nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edonye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, gụnye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Onye kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta nwa gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, Kristi, wee mgbe ka bịa ọzọ.
na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ehunyere gị achịcha nke ndụ, iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere na ndị tosiri ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ ndị site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na bishọp anyị Ose na ndị ụkọchukwu niile na ndị ofọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha niile na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihi ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, na Eugene dị nsọ, ndị niile mere uche gị n'ụwa, were keta oke na ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Perisu mecumviso et mipso, esirida patrum omnipotenti, iritate spiritus sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Oremus preceptans moniti, e divina insione formati audemus dicere, Pater nostra, qui es in celis, sanctificetur nomen tuum, adveniat regnum tuum, fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostrum quotidianum da nobis hodie, et dimitte nobis debita nostra, sicut et nos dimittimus debitoribus nostris, et ne nos inducas in tentationem, sed libera nos a malo. Zọpụta anyị na rịọgọ sebru na ajọ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị ga, kama na okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị si chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke oseburu ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta na-ekene udo, ekene udo.
Tobenụ Jesu Kristi nwa atụrụ nke Chukwu. Lee onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Communion hymn number 42, 4-2.
166. 166. 166. One zero six. 106. O sacrament most holy. Sacrament divine, all praise and all thanksgiving. Ekpere ime obi. Onye nwe anyị kwuru sị, Aịcha m ga-enye unu bụ ahụ m.
maka ndụ nke ụwa. Ka anyị rịọ ya arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta. Mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkwa onemone ethnic mass nke ara anụnwaanyị abụ Ọgọst 26. A ga-eme ya na Cathedral 3 p.m. a wee na-ama ọkụ ya kịta ka anyị kwadebe. A ga-ekpekwa chaplet na ya. Ndị ya chọọ iso were kpee, a chọrọ na anyị ya eso. Ndị ya reprezenti anyị bụ ha ga-ekpe. Ha mee ka osoje onye isi ndị ụmụ nwanyị Teresa Senibo ka ọ malụ unu fụ ya anya. Nnekwuru oke n'ọtọ ka ha fụ ya. Nya bụ osoje onye isi ndị ICW. Onye ya asị na arọla onye a na-akpọrọ ya mee ka efu ya ozigbo ozigbo. Nke a bụ maka pilgrimage nke anyị mara ọkụ ya ọtụtụ oge tupu anyị akwụsịkwa. Ọ na-aga n'iru. Ndị na-akpọkarị na fon ajụ m ihe gbasara ya na etu esi eje bụ ndị na-enweta flyers. Ndị nke ụmụ nwanyị nwebeghị nwoke ọbụla kpọrọnụ. Anyị ji n'aka onye isi ndị nna na ị na-eziga ya na mgbasa ozi WhatsApp. Etuwa ka ọ dịkwa na ndị nke youth and young adult n'ụzọ ezisa ozi anwa. Ọ bụrụ na ụnụ soro etu esi were kwuye follow directions ma deposit ye, unu mekwa ka anyị nwa malụ ka mụ nwa malụ ma ọ ka Fada Umeobi malụ. Ya bụ 2 steps. One, we follow the directions with the Nandi na afọ maka ya overall. Anyị nwa nọzi na parish ebe a emekwa ka anyị malụ. Anyị da na ịkpọrọ Fada na onwe ya ọkpọ mụnwa mee ka mmalụ. Mana ihe gbasara deadlines ọ bụrụ mụnwa ọ bụrụ Fada. Deadlines si n'aka ndị na-ahazi etu esi eji ya. Ya nwa ajụjụ ị nwere ike kpọọ mụnwa ma ọ kpọọ Fada. Anyị amara anyị ajụta. Igbo hymn bụ ka anyị kwukwara enwere limited copies fọrọnụ. Ndị chọrọ ya hafụ Emilia Mmụọ megha $25. Ezinụlọ Paul na Roslyn Amuchie sị ka anyị kene Igbo Catholic Community niile ka unu niile si gbatara ha mkpu akwa oge ugbu a ha nọ n'uru maka nwanne Paul senior brother ya nke ọ kpọrọ papa ya nke rapụ ọnụ bụ Prọfesọ Fidelis Amuchie. Nke ka nke na Fraịde ka ọtụtụ n'ime anyị almost onye ọna wee zukọ ebe a wee soli ihe were kwa nwanne ya nwoke n'ebe a n'ụwa. N'otu aka anwakwa Fidelia nna cheta maka nwanne ya nwoke sị ka anyị kenekwa unu niile n'ụzọ pụrụ iche wee na-ayọkwa ekpere unu ka ekpere unu duo ezinụlọ ya onye niile ha ya adị were jee na ihe niile ya eme ebe aha ka ọ gaa n'udo na-enweghị nsogbu. Tupu a na-aga n'iru, Fada, Ekenachi, 1 minute. Half minute abu ukwe. Okay, half minute ka o were. Ukwe half minute, the minute 1 minute. Obi Samari ya kasi hunanya ave ave ma nobo
obodo anyị tinye ngọzi gị. Ave, ave, ave. N'ezinụlọ anyị tinye otobi. Ave, ave, ave. Otito dịrị Yesu. Amen. Mkpụrụ okwu abụọ. Nke mbụ bụ eji m obi aṅụrị ndị Tony nọ here nọ. Ọ ghara ịma m ụra. Asị m agara m enwere ebe m gara m asị na m asa anyị ugwu ngiri Igbo. Etighị Igbo, etighị English. Asị wow, you should be Igbo. Asị so ụda ahụ na-alụta m sita ji ọnụ na nga m gụrụ Igbo taa. Ọwụ mere emegha m practice. So ihe a na-ekwu bụ ime ka ndị mmadụ ghọta ihe na-eme. Ụfọdụ etinye Igbo ịhụ ka anyị siri ọm Igbo gaa na English gaa na Latin ịhụ ya ọgazi agazi ọ dabara adaba. So ana m ekene Father Jude, the pastor anyị na-akpọ na parish priest, otu o si mee unu eje represent anyị na Washington DC na Eucharistic Congress emere. Anyị leghe na TV, leghe ya na internet. Ọ dị ka ndị Igbo niile dominatory ihe asọ ihe Afrịka. Ọtụtụ ndị ahụ cha ndị Igbo ma onye gụrụ agụ ma sista mere organize sista anyị ma ndị ihu na ndị a. So ihe ahụ amaka. Asị m n'oge ọzọkwa kunu gbaa mbọ mgbe ị na-aga fara na onwe esokwu chee ya sọ maka onye ọbụla si aha ya efule. So ekene dị Chineke maka that. Otuto dịrị Yesu. Nke abụọ bụ na eji obi aṅụrị na-ekele unu otu unu si were gbaa mbọ bịa nọnyere m na wiki gara aga emere m emume 40 years of priesthood anniversary. So ọ bụ ihe ekene ka ọ bụ. Achọwa ha m ime ihe asị m achọghị m inye anybody nsogbu. Ma m otu m siri kwute ya oge m gara meeting ndị Knights of Columbus or Iwenetansi. Ma kwụsịrị achọghị m. Ha so no, a ga-celebrate. I said ha sị a ga-celebrate ya. Gbịchara m aha ndị m ga-afụ. Oge m na Maxwell na-ekwu ọ sị m lekwe nwaanyị elekwe nọmba ya na mkpọwe ya na ihe ahụ doro anya. Okay. Lebe DS owe ma akpọ n'anya si lekwe ihe gaji mena. Ha mee niile organize, everything went well to the surprise of ndị parish ebe m nọ. Maka na ha eme otu ihe dị otu a. Ihe a niile agwụla ha eme something mee marachi dance ọgwụla ọbụla lawa ọrụ onwe. But nke anyị emechara mefere ihe ịhụ nga ha nọ na-eso anyị na-ahụ mkpa na-agba egwu igbo anyị emechaa ha ṅụọ stout beer and ihe ndị a were mee. So I can't but say thank you. Aga m emekwa individual thank you. So ekene ka m maka oge m gwara Father Jude si lekwe ihe ga-emenụ lekwe m chọrọ ime. Aga m achọ ka m gwa ndị parish ma oge Tony gwa ha. That's already ya nwetago the information. So he was there full time. Nunu never full time. So ekene ka m unu. And anya m legharị na ahụ the population nọ here. My joy wo ekene dị Chineke that when the history will be written, my name will be here. I'm very happy. Na anyị na-aga n'ihu enwekwara offer two more Igbo churches. Anyị ga-eme were enwere nke anyị nwere na Valley. Aga na-ehi ha aja n'ukwu were ụmụ ha ga-ehite nne. A ga-emepekwa another one towards San Pedro. Emecha ihe mere maybe once in a month or once in 3 months onye ọbụla niile ezukọta ọnụ here. So this is the main parish of Igbo Church na Los Angeles. And nwekwa branches. Ọ ga-adị mma. So jisi na ike gbaa mbọ na-abịa ụka na-abịasi ike maka na ndị Igbo si gburugburu bụ gịnị
Ugweze. So onye ọbụla gbaa mbọ na-abịa. Ma sị na fada kwuru okwu Chukwu. Yeah. Oge m gara na chapel, na sacristy. Ma ya akpa ahụ ya, ọ sị Benjamin. Okay. Ma jụọ ya, ozugbo m sị, ele aha ya sawo Ezeoke, ama. So yeah, this is a name I'm familiar with. Oh, Heartline Father. Ezeoke. Heartline Father. So, thank you, Father, for bringing Igbo Church into Los Angeles, because Henry the car would be real massive. Yeah, thank you, Father, for bringing. And also, I'm happy that Adram Soria Urekoka, Ndino Honano, as Ndina Wundina Megane, Ndina Joka, Ndina Nagagane, because Ndina politicians, all Ndina Naga, Mana church, so when I want to the church, I should not church at Hakwala, without the loan. Kịta anyị agaba n'iru anyị maalụ na tata n'ọnwa anọnwa bụ oge anyị ji eme ekene Chineke ekene maka mma niile ọ na-aja anyị n'arọ niile a na ndụ anyị niile. Oge nke Thanksgiving Monetized Bazaar ka anyị si wee kwekọta. Anyị bidoro last Sunday, tata kwa n'ụbọchị ụka ọzọ. Kịta ana m akpọlite onye na-ahụ maka ya na-ahazie Maazị Siwayo Makụ ka o welu ka a gaba n'iru. Oto dịrị Yesu, ọsọ ndụ kwasị ọkọ. Oto dịrị Yesu. Yes. Because before man aga n'ihu, last Sunday I was confronted by 2 or 3 individuals, and that man, I will honor their request. Having said that, agam add Onyishindine and Onyishindi youth as the committee members of the bazaar. Before I get here again, I will receive baskets. I will hear with a dancing with Bishop Shanahan, with the grandma, with the youth. I won't belong to any of these groups. I want a general basket here, number 1. I want a drop one in a general basket because you don't belong to any group. And also, this envelope, I want with this envelope. Chalk or count or towards your zone. For example, I want to menu. I want only Bishop Shanahan. I'm going to drop my envelope. There, the memo here, Bishop Shanahan. So, call count or towards your zone. I'm not clear. I want any question about our gauge one. And also, I want the zone you belong to. Please, Abasa, I will help you wherever zone you know. Thank you. Now I'm going to call on Sapol Ifediba to join me here. Talking Tech, I know you are in the house. Sabine Amadi. Dr. Angelo Frobu Onishindine and Mr. Zikor Ume to join here. Thank you.
anyị bịabazie ndị niile. Ife anyị ga-abịa ọzọ na ụkọchukwu anyị na-ene anya na time oge afara eke na chiri ekwu okwu. So ndị ga-ebu ụzọ wee bido bụ ndị families ga-ebu ụzọ wee bido. Chineke nyere m aka m fly ya. I just came in right now from Oakland and Deba straight. Chineke nyere aka ka anyị kwụọ Chineke aka na ndị feche ndị elu fedata n'ala. Ọ dị ka ọ dị isi. Ihe anụwa bụ ụka akara aka families ga-ebido first. So families bido ụnụ anyị na afọ na mụ wee nwezi prayer mbụ na ụka akara aka eji isi ekwe ka anyị bido. After families, then organizations are joining here. Always state in the channel in the bank, BICO associations, my zones. Let us know. All families in Abiakita, BICO Ndiukwe, ndị families bịawa na ezinụlọ families ndị ukwenye na ya onu. Gale ihe ọma Chineke na ọchị azụ na-enyere ya aka na-atụ ndị na-achọ ụdọ ụna na-enye ha ụdọ anyị na-ekele gị ịta bụ ọ bụ ezinụlọ aka metalụ ọ bụ ha na-abịa ezinụlọ aka metalụ nwoke na ihe ike ọ bụ ya na-eja ezinụlọ aka metalụ ọ bụ ha na-aga ndị na-ese ezinụlọ aka metalụ bụ ezinụlọ Ezechukwu Bọni Ezechukwu Bọni na Uju Ezechukwu ọ bụ ha na-ese ezinụlọ aka metalụ Bọni na Uju Ezechukwu na-ezinụlọ ya Chineke na mere m eze Jizọs anyị na-ekele gị eze Jizọs anyị na-ekele gị Chineke eze Jizọs mama dịrị gị ikele ya onye ahụ na-enye ndụ ezinụlọ John Iwuchukwu ekele dịrị gị ezinụlọ Philip Chineke ezinụlọ Philip ọ bụ ha na-aga ekele dịrị gị ele ihe ọma Chineke na-emere ezinụlọ Ifeanyị Mosu ọ bụ ha na-aga onye ahụ mere m eze Mosu onye ahụ mere m eze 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 bi emera eze bi emera eze bi ebi ya hello okay ebi ya ezinụlọ ụfọdụ ha na-aga onye ahụ tinyere mbugo nke ezinụlọ come on say the family darling onye ahụ mere onye nsa ga-eme ya eze oche ahụ mere onye nsa ga-eme ya onye ahụ bunyere maka
Ijeọma Eze. Ijeọma Eze. Abụ ha na-aga. ụmụ Chineke ngwanụ nke ndị na-agba izu aka mara mma Chineke bụ aka mara mma ka anyị ga-agba Chineke bụ aka mara mma Chineke mo kọbara ya aka mara mma Ụzọ family kọbara ya aka mara mma kọbara ya aka mara mma kọbara ya aka mara mma aka mara mma ọ bụrụ na iwe menu ya ọ bụrụ na iwe menu ya family, Crystal Okoro family. Aye mechiko. Aye akwụsịba. Aye akwụsịba. Onye nwe gị ga-adịgide. Ndị nna ngwapụwazi anọ ndị nna. Ndị nna. Onye nwe anyị ga-adịgide ndị nna ndị nna nwoke na ihe ndị nna udo ka dị ebe ịhụnanya dị ebe ahụ ka udo ga-adị ndị nna kwe n'udo ka nna na-abịa biko n'ụlọ ndị nna gwa udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị ndị udo ga-adị ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị ndị nna gwa udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị nna gwa udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị nna gwa udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị gwa udo
udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị na-agba udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị na-agba udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ndị na-agba udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị na-agba udo na-aga udo ga-adị ebe ịhụnanya dị. Youth and young adults, udo ga-adị mmadụ alụnụ udo ga-adị ebe ahụ udo ga-adị ndị na-akwa udo ga-adị ndị mmadụ alụnụ ịhụnanya dị ebe ahụ udo ga-adị ndị na-akwa udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ udo ga-adị nne nta udo ga-adị ebe ịhụnanya. O nwere ndị ọzọ ka ya emechakọ. Enwere onye ọzọ. Enwere onye ọzọ. Youth and young adults. O nwere ezinụlọ youth and young adults. Ka o nwere group. Microphone adọkwanya. On the young adult and youth and young adults. Young adult and youth. Okay. Ka anyị gaba young adult and youth. Ọ bụ ha na-aga kịta. Na-aganụ. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Jizọs. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Ndị ụka ga-achọ ya. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. A na-akpọ ya Jizọs. Oh yes. A na-akpọ ya Emmanuel. A na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Na-abịanụ kelere m Chimo. Nwanne m kelere m Chimo na Chimerela. Kelere m Chimo. Nwanne m kelere m Chimo na Chimerela. Kelere m Chimo. Nwanne m kelere m Chimo na Chimerela. Nwanne m kelere Chimo na Chimerela. Kelere Chimo. Kelere Chimo na Chimerela. Chimo. Youth and young adults na alụnụ. Kelere Chimo. Ndị bịara ụka kelere Chimo na chi anyị dị mma. Kelere Chimo. Nwanne m kelere Chimo na Chimerela. Kelere Chimo. Ino kelere Chimo na chi anyị dị mma. Chimo. Nwanne m kelere Chimo na Chimerela. Chimo. Kelere Chimo na Chimerela. Youth and young adults. Kelere Chimo. Unu ha ga-ede si na abụọ wee bịa. Ọ gọziri m agọzi. Ọ gọziri m agọzi. Ọ gọziri m agọzi. Ọ gọziri m agọzi. O tinyere ijara. Ọ gọziri ya agọzi. O tinyere ijara. Ọ gọziri m agọzi. O tinyere m jara. Ọ gọziri m agọzi. O tinyere jara. Ọ gọziri m agọzi. O tinyere jara. Ọ gọziri m agọzi. Ịba ndị Legion of Mary. Legion of Mary. Ọ bụ ha na-abịa. Legion of Mary. Mary
Mary nanyo Mary nwanyị obiọma Mary Mary. mere anyị nye Chukwu n'aka ezi Mary Mary nanyo Mary John of Mary. obiọma Mary nanyo Mary Enwere onye ọzọ, enwere ndị ọzọ. Enwere onye ọzọ, enwere ndị ọzọ. John of Mary, daalụ. Enwere onye ọzọ, enwere ndị ọzọ. Ọ dị nke ọgwụgwọ. Ka akụgodo na ndịkwa ya anyị aka. Kụkwuolu n'ụsa ike bodo aka maka onye na-ada gengem ebe a. Ngwa kụzielụ n'ụfọdụ anyị aka, kụzielụ n'ụfọdụ anyị aka ike. Maka ụlọ mana onye rere n'anya na taịm ọma taịm ọ sị anyị ngwa anyị gaba n'iru ka a kụzielụ ndị ụkọchukwu nyere anyị ngọzi tata. Tara ekene chi, congratulations. Anyị na-ekenezi onye ọbụla na mbọ niile anyị na-agba ka anyị fụ na ụlọụka anyị na-aga n'iru na monetize bazaar nke anyị na-eme n'arụ a na-aga n'iru. N'izu ụka ọzọ anyị ka nọkwa ya n'aha ndị na-apịlụ anyị aka n'igwe. Ụwa niile na-afụ unu maka ụdị ama unu na-amụ, maka ukwu unu na-ekwe, maka nchekwa unu nwee n'ebe nwoke anọ n'eluigwe. Ma ndị niile na-enyere aka ebe anụwa birikwana ndị nwe mgbalị. Chukwu chebe anyị ka o ruo n'izu ụka ọzọ ka anyị birikwana ebe anyị kwụsị. Ndewonu. Anyị na-ekene ndị niile n'ụzọ pụrụ iche, ndị niile na-enye aka wee were oghere anụnwakwa welu na Satọde anụnwa chi gọziri iwu Chukwu onye nke metụtara ya rapụ ọnụ a ga-akara ya ụka ebe a 7 p.m. ọkwa ụnụ na ebe a, ọ bụrụ na m mere mistake correct me. Ihe nji ama ọkụ ya agwara m ụmụ ambeta ọ bụrụ na m dara iwu gbaghara m. Ọ sị na ya biko ọ na-ayọ ka anyị niile ka anyị bịa ka anyị solu na Satọde anụnwa 7 p.m. ka a ga-akali ya ụka. Anyị wee were oghere a wee na-ekenekwa ndị ụkọchukwu kara anyị ụka n'ụzọ pụrụ iche nke ka nke Fada Ekenachi 40 years a priest. Dịka o si wee kwu, o nwere mgbe e ya edebe ihe isiri ebe a gara idenye afọ ya. O jekwa na valley dịka o si wee kwu, mgbe ọ na-ebe anwa were bidokwa, ma ihe m gwara ya bụ ihe a mara eme ọ na-ama mma. Ije ebe anwa jee ebido na ọ bụ bilingual, you are making it a Nigerian mass. Make it Igbo mass right away. Enwere Nigerian mass na St. Jerome, enwere Nigerian mass na the nearby parishes. Ọ bụrụ na ọ ya bụ Igbo na ihe anyị bidoro na gboo n'ọfụma adịghị enye nsogbu, ọkwa na eziokwu. So Fada, ọ ihe anyị gwara gị. Nke ọzọ anyị wee na-ekenezi ụkọchukwu kara anyị ụka tata. Ọ bụ nwanne m nwoke, o nidiro introduction maka na ọnọfu ma okwuchukwu ya. Even though ndị fere ya na-ajụ m, ọ bụ nwanne Paul Ifedeba na oyika Paul Ifedeba. So anyị na-ekene ihe nyanwa bụ Fada ụkọchukwu Boniface Eze Oke. Ọ bụ ụmụ uchu ka o si, ma ihe eji mali ya ma fada anyị na ebe anụnwa. Ọ bụrụ na ije na be anyị na-achọ Boniface Ezechukwu Fada ụkọchukwu, o nwere onye mmanya na Ọnịcha niile. Ihe eji mara ya bụ gịnị? Ụkọchukwu Fada FADA, Fada Ichie. Ọ ihe a na-etinye afọ ya. So Fada Ichie anyị na-ekenekwarụ.
ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. N'ikpeazụ ekelekwara m onye kenere m o daalụ o daalụ Father Jude daalụ nwanne m o aṅụrị nwere bụ you have a vibrant congregation kọrọ na onwe n'aka o so that's why mgbe m chọpụtara na mmiri na-asụ n'ite Bazuru, I have to speak Igbo without looking back. So I will leave here on Tuesday to go back to my country called Nigeria. Yeah, that is where we are. Madam Mao, Wadinja. Go up or go down. Send Peter. So Dalono. Ekelemono. Na one name work Father Jude. We are from the same area. So Father, thank you very much. Father Ekenachi, thank you. God has led you to 40 years a priest. So we're still far behind. I will be 32 years a priest next week, 17th, 32 years. So Father Dalo, ono kuruzi otokita aibasa. Onye nwanyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọziere m unu nna na nwa na mmụọ nsọ. Lawanụ misa gwụsigo. Biko ndị kwaya ekelere m unu na Latin unu kwere anyị na Satọde gara aga kwe Kyrie kwe Gloria msize ka ekwe m na Chukwu kwe na English udo dịrị unu. Moya Chukwu n'ogaza Moya Chukwu n'ogaza ga-ekwere n'eze ya onye obiọma. Moya Chukwu n'ogaza gị o Moya Chukwu n'ogaza